Mm. Mm. Daalụ. Daalụ so. Alright, mana ọ ya bụ dị isiokwu a na-akọwata na ya bụ bọọsụ ọfụ ịghọtago ọnya a gwara anyị ya marọ nke bụ eziokwu ya marọ nke bụ nne anya gwara anyị na ọ bọọsụ ọfụ. So a lot of people na-asị or fairly used tokumbo ya anụ a or the last used tokumbo. How many times used tokumbo? Ịmaga a lot of things na-apụta n'iru akwụkwọ because the thing emere n'ime ụlọ o mere n'ime gọọmenti haus o mere n'ime ọkpara skul o mee n'ilo and ya bụ ife pụta n'iru akwụkwọ ịma na ihe niile anyị na-emezi kịta na these days ihe niile bụzi iru akwụkwọ kparara m ọpụtana na Facebook ma YouTube na Instagram. Hello, ka ime You can spoil at any time. And I want so you as far as me, I make an issue. She make a lady if you have call. I've been lady that she make a narrative. Although bo the governor in the shike, you only made a man. That is get your poor hit. You quack a bamboo, or a hamute. Also, how did you remain? Because often I can't hear what I hear with you. My here carrying of me. Look at the room with I have a bad with Baba. Didn't even know that you would imagine. So, the more you marry him, I don't think if you marry him, it is what you may be. So that's often I can't one name. So I'm only on them carrying the name. So yeah, thanks for continuing, but thank you. Daalụ so. Daalụ. All right. So ọ sị na moto bụ ihe aka anything can happen. Na moto the bound you break it down. Hello. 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 Ime. No. Just didn't determine moto ọfụ ihe nwa ka tokumbo first before I married this tinye one. Ka afọ gị na ebe isi akpọ m. Boss from Emene. No, boss. Biko, maka ọ na moto anwa bụ moto ọfụ. Maybe that's where the ebe ahụ dị odu. Because that's na-agba mbụ ọtọ n'ogwe agba ebe ọtọ n'ogwe the same way. And I know story and I collapse so smart school they collapse. Bus terminal they collapse. Makuma motor and they collapse. If it is a tokumbo, that is a pass here as a new motor, that's where the problem is. I don't know tokumbo. Now pass it as kumbo maybe I don't think no a big issue. Yeah. Okay. So the important thing when mama the motor. Now pass no new motor, brand new motor. Magama no brand new motor. I doubt when we fought that. Where's my accident? Okay. All right. 0706 048 5853. But the point, I was feeling that the team I deserve better, right? Abuna udi ihe a no ihe a chọrọ ime ihe kwesịrị ime bụ eje chọọ moto ọfụ or at least service ya bụ moto. Motor service na service enwere business to break down. Because tata ọbụrụ nya ka I win ya bụ cup ekwesịgo ya win since
so ekwesịrị ịkwado ya akwado. Hello. Hello, Auntie Chinaza, good evening. Ka ime? Adịkwa m mma. No, ka afa gị na ebe isi akpọ m? Afa m bụ Uche, Enugu ka m si akpọ. Uche from Enugu, no. Chinaza, ama m na ịdị okay. Adịkwa m oyi. Very good. Thank you. Ife a anyị na-ekwu na Auntie Chinaza ị na-anyị ekwu na ọ bụrụ na o nwere onye ma na ife aka merụ na-enwe nsogbu. Ịghọtago? Even ife nke mmadụ mekwara eme na-enwe nsogbu. Even nke Chineke kere na-enwekwa nsogbu. Ama m dị aware. Chineke dị perfect. Na o mechakwa ihe onwe imperfection. The Bible ji si na Chineke kechara mmadụ regret ya. Ọkụ mana nsogbu ka o nwe. Ọkụ otu aka na mụọ nwa hụ na nwa mpụta bụ ụfọdụ dị ezu oke. Mana nwa bụ korokoro kwesịrị ịdị sharp. Mana ọ pụtakwa onwe nsogbu. Mana ife mere ji na-edi because nke ndị ọchịchị a bụ based on the way anyị si efe ọchịchị. Eziokwu na mmadụ adị ezu oke. Pita mgbe onye ọbụla mana ọ na-alụ ọrụ. Mana onye ọbụla ọrụ ọ na-alụ ị ga-ajụzi ndị mmadụ are they feeling it? Mana onwe ya bụ na mmadụ dị busy. Mgbe ụfọdụ asị na mmadụ dị busy doing nothing. When that busyness all day is not really impacting in human beings. Mami na-aghọta. N'anya fụ na this gọọmenti Pita mgbe a ọ dị very busy. Ọ na-arụ ọrụ ebe dị iche iche. A na-afụ ife ọ na-alụ. Mana dịka ọ na-alụ alụ ka many people na-akwana na-ana village. Dịka Pita Mba na-arụ ọrụ ka many people na-eluzu their shop. Dịka Pita Mba na-arụ ọrụ ka many people na-eluzu anafa. Na-aghọta ife m na-ekwu. Ọrụ ọ na-alụ na-apụtakwa. Okay, now ndị Rangers bụ part of employee Pita Mba. Ọ bụ mana ha ga-win cup. Eji wee na-eme cup parade. Obi ụtọ celebrate before me. Mana at the same time a na-celebrate kwa cup a ka ị na-afụ n'onwe ndị nwere ana n'ime some communities. Pita Mba sịkwa bịa re-register dị ana. Agwaghị ego ole na a na-akpọ afa. In fact, many of them bụ pensioners. Ndị goro ana with the last gratuity or whatever enyere fa. Na-eche maybe mgbe ụmụ ha ga-etolite nweta ego abịa rụọ ya. Abịasịkwa bịa revalidate ya dị ana na-akpọ millions. Ụfọdụ ife nwere ya. And then when certain time ọ ga-eru lose ya na ọ bụrụ na gọọmenti emeghị akwa ya. Ama m ịghọta ife this thing mean. People are not happy. Ihe anyị na-ekwu okwu ya. So mgbe ịfụ ụdị ife a mere asị na o bu bọọsụ pụta n'ụzọ a na-eme celebration o mebie n'ụzọ. Ọ dịka ife eji akpa amụ. Abụrụ na ọtọ amụ ajọs wee ya na-achọ igosi gị dat na enwere loophole n'ime the gọọmenti. N'ime m ji na-agwa na loophole a bụ o ji dịka ha dị bizi na-alụ ọrụ mana ife a na-alụ pepụla dị efu ihe ya. Ị na-anya efu na weregodo case point this smart school asị na a na-arụ. Chinaza maka Chukwu unu bụ ndị nta akụkọ mgbe ụfọdụ ana m ebule emuchi unu. Sorry. Mana unu kwesịrị unu nọtụ mgbe ụfọdụ na were anya unu gaa nenekere ife a ndị mmadụ na-akpọ na redio na-ekwu. Ịmana ego eji rụọ smart school a o nwere ndị businessman bụ kọntraktọ ga-enwe ụdị ego a sị na ọ chọrọ iji ego ahụ rụọrọ onwe ya ụlọ ga-arụ ụdịrị ife arụ na smart school ahụ. Nke na-emajin pụta ebe a sị na arụ smart school gụọ na onwe gị na-abụrụ injinia na-abụrụ na architect ị na-ene ụlọ anya gbagọcha agbagọ foundation pillars agbagọcha agbagọ n'otu onye na ọ gbagọchara ụdịrị straight igosi gị na this thing nwere integrity. Ifugodo ebe a na-asị ga-eme ọsịsọ na arụ smart school ka akụọ ya zinc rufuo ya paint. Ifu na the plastering dị nnọọ ka ife ajọs nnọọ mixie concrete and plaster ya honestly. Onwe particular school ifugolu dị otu a. Chinaza gaa na nke da na Richard Asatachemi Richard ebe a nke nọ n'akụkụ hospital a ka ife ọ na-aza. Ịbịa ebe anyị jiri anya gị kirie n'Ogui Road. Nke a bụ example. Gegodo ebe ahụ ka ikiri ife arụrụ ebe ahụ. Ghọtago? Ifu na the thing dị very dirty ka si nnọọ maka Chukwu ọ bụrụ gwa nyere mmadụ ego si ya ọrụ ka ọrụcha datin ị ga-sue ya to court. I'm just telling you. Ọ ịgwa gị the nature of ife gọọmenti na-eme. Ọ bụrụ na gọọmenti enweghị intention to do things, are they monitoring it? Enwere ike ọ bụrụ na ego eji nye onye ahụ agagosi n'aka fere n'aka. Honestly, these are the things we are looking at. Okay, this motor a na-ekwu okwu ya kwụsịrị ndị
na-enwe obi aṅụrị n'ụzọ. Ịfụ na ife ahụ CNG bọs kwesịrị ịbụ a new bus. Ọ bụrụ na ndị moto gọọmenti moto dị ọcha road today na-agba ebupụta ya onwe issue recall ya. It's normal, it can happen. Mana because no gọọmenti gosigoro na sometimes the way ha si eme ife ada adị genuine. Ha na-enwecha political intention iburu ịmago ụmụ corrupt tendencies ndị a cut corners. If na-enwe ike dị CNG bus, ọ bụrụ na maybe no old bus I just refurbish were buy a paint bupụta n'ụzọ. Are you getting what I'm saying? Allegedly, ọ bụrụkwa na m si n'ọkọ dị mana m na-achọ ịgwa gị na ime anya otu ha si akọt corners make sure na ha riri ego. At the end of the day, they will deliver substandard maybe this thing. Or we could borrow different men at that thing. Okay, can you imagine now? I will go to see on the man Holy Ghost and other places. They are all park arrow. Instead of play park organized in the Abamote band, only order of them their position. Then the whole space is so empty that it is not highly underutilized. So for seeing them mad in the business is about for the anatomy village. You have to go. Then utilize the one place. Okay, now then I got it. Then I can car. If put up on a line. What I say, CNG buses is not whatever fagara, not ever. Why are they punishing people? Upon them with a good management name organized. Now handle that terminal of ma. Okporo ine anya fụ na moto nke a na-aga Gariki apụgo, then nke a na-aga Abakpa apụgo, ndị mmadụ ka kwụrụ na line immobilize nke nọ idle immediately si bụrụ ndị agaba ọkwụrụ full gọọmenti ka a na-arụrụ ọrụ a ndị mmadụ akwụrụcha na-eche hours na ndị mmadụ kwụcha that hours tomorrow onye apụtakwa bịa kwụrụ ebe a because na ọ na-achọ ịgba cheap transportation. Honestly, government is not only capacity eme ife sometimes na-eju anya. All due to now, most of the times, having a good intention, but the way they implement it, and in the Hanaja or Epatana radio and praise in Ago, at the end of the day, it does have the reality on ground. Look at this mass school and Ekupa. Many people now go that school can never afford it again. Take it as expect, and the around that vicinity, who they go and a smart schooler, and get a smart schooler, or smart second school. What I go? Has no free. Free again. What about No, my brother, what about Yana? Na-arụsị ebe niile. In fact, na ha ga-ebido this term ọgwụ abịa now ebido gị ya enwere ike say this gọọmenti endekwa ifu na skuul ama mbido until onye ọzọ mee inherit. Honestly, they should be realistic. All right, okay. 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Eke Dike when you were case na akpọchiri m azụ. Ịma na gọọmenti a na-achị anyị o nwere ka ha si emeke n'ihe sometimes ọ dị ka ha ekwulu elu n'ụwa nọ ha nwa bụ ejichi ọgwụ na Chineke nọ after ha ọ bụ Chukwu ọ bụrụ na after Chukwu nọ ha nwa. Ma the reason they agwa gị a ndị our players as ndị Rangers International kwesịrị ịbụ celeb ịma celeb kwesịrị ịbụ ihe ọbụla kwesịrị use for this period as no na praise here for 3 years ọ nọ n'ọfịs ebutegolo 2 cup no kwesịrị inye brand new car nwoke ihe dịka break gịnị up ọ bụ na ekwensu a na-asị na ya na-ekwensu na-eme ekwensu na-eme esizi ebutere kọp ebutezi kọp ọkịta ha na-eselebreti ya ka ekwensu ejiwe break the boss down aside no boss na-ebutere nọpụ ihe ha na-eme sometimes ha na-eme ihe just a wonder ha na-make money for their own. I nwere smart school na Enugu smart school ọ bụkwa free atịchị n'azọ na ngwa gị nke bụ eziokwu ga verify dịka this our last call ọ bụrụkwa chinchon ma school people ndị na-agakwa bụkwa ndị otu ha bụ ndị politicians bụ ndị na-aga the smart school echekwa in a way ọ bụrụ ihe ada awapụta kwuru bụ true talk the building ije check the building a na-alụ the building a na-alụ ọ dịrịkwa pịọ ma icheke ya ọ bụrụkwa asị
mekwe investigation ya bụkwa live through oke CNG bus ebuputere ha chapak kwara terminals ụmụ akwụkwọ anyị nwere steeti secondary school n'Enugu a apụta n'ụtụtụ ise dị ga-ebu CNG bus ka edesegoro ọbụla ịtọ edese na de secondary school other school bụ steeti government school ka nwee beneficiary ya na-benefit from our state government ya no doing it ya ma nke bụ na a na-alụ ụzọ akwasasị ụzọ niile cheke ụzọ monarch a na-alụ na how many years since last year ka a na-alụ ụzọ monarch ugwu ajị asị na na no monitoring alụcha gota na-alụgharị 2 times pero ọ ga-abụrụ Enugu onwere na-enwe happy apart from ndị otu ahụ onwere na-enwe happy ịba n'ime ahịa a sị na ada anazi 200 100 na n'ime ahịa maka ndị a na-ebu trailer ndị na-ebu train na ndị na-ele pure water ma ndị na-ebu baro n'ime ahịa Auntie Chinazo go and verify ihe na-agwa gị bụ live story don't worry m ga-aga ahịa ka mmeli gị vidio ndị a naka na-anakwa 200 akara anakwa ya but apụtara na social apụtara ya na-asị anyị si anazira na ada anazi dị ego kere ụdị a na-agwa dị ya adịka o mere anyị obere ihe anyị na-ekwu bụ ọchịchị a na-echiche ịnọchi ebe a niile ị ga-alịtukwe a mere anyị ebere n'ụwa ndị esikosi na-eselebreti ọ bụ ndị ga na-elizi uju ọrụ ngasị melu arụ na jiri ego gị na-etiriti onwe gị ya gasị na enwe steeti gọọmenti Auntie Chinazo nkwụ ekwesịrị dị m ga-emebi ihe biko ka ọ dị ụta nwayọ alright anyị ga-agba ọsọ jeje zụchala obere afịa nnachite azụ anyị bidokwa ebe anyị kwụsịrị maka na ọ dị mwute things like this because I bụ citizens of this state right and ekwesịrị gọọmenti abụrụ ihe ha kwu ka ha na-eme and dịka otu osu ihe gbasata n'ihe a niile abụrụ dị Rangers ndị sports nọ na ife na ha ọbụrụ dị politics dị n'ime no ụmụ nwanne m pụtara ka fa bịa mee enjoy ka a bịa nwee aṅụrị ka a gagharịa esizie from ngagharị kwaba bọọsụ aka mechuwelu m ndị stars anyị ọ bụrụ ekesi ọsị gị na celeb ha bụ ndị celeb how ọ bụ na ndị Arsenal o nwere my friend na-apụta nsị a o jekwere mkpagharị ọsọ nsị ọ bụ na ndị Arsenal bịara kịta na ịma mpụta ọ maka na ndị Rangers see finish so ajụjụ m na-ajụ sị ọ bụ na ndị Arsenal kịta ka a si bịalụ Naịjirịa ma ndị Man U bịara Enugu ọ bọọsụ a ka ha kara ibu like and I'm sure that if government nyere any apology to the Imagon people or the stars, our Rangers players, I'm sure. But the point is, na pụtara ka anyị nwa aṅụrị ka anyị kpagharịa with pride, love, with ego. O nwere ụdị nku anyị nwere yesterday only for boss anyị nnọọ ịbịazi wuo anyị na anọrọ m there but I was just feeling for ndị nọ there. Ọrụ ekwere m ịnọ ebe ahụ na nje fụta mgbe m nachitere azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ịnọ na Volt 104.3 FM afa mba Auntie Chinazo na-asị gị daalụ afa nwa bụ Chiamaka efukwa ọ na-elechasị nwa bụ ụwa mgbede afịa ka ọ kpọsara na-elekwa my people kenke na-eme na it's your boy Kola bụ onye mụ na-epasa ebe a mụ na Auntie Chinazo na Odenigbo anyị nọ na Volt FM 104.3 ọ dị me I don't like wahala chop life got cruise whatever Volt 104.3 FM. Enugu, the coast city, the heartbeat of the East. Our people are hardworking, but today, many families are struggling. Businesses are crying. The youth are searching for hope, but hope is here. A new beginning is coming. Go and get your PVC so that you can make a choice to change your life. Participate in the politics that affects your future. This message is from PDP gubernatorial flag bearer, Chief Samson Chukwunamani, and sponsored by the Way Forward Vanguard. Jesus. Hey! AKA Madam Teresa, all the way from the Bagana. And I'm not Denibo, Niile Volt 104.3 FM.
Baby girl, you too savvy. Okporo na kasya. I'ma see why we been Baby, I come from, baby, I come from. If it's what you want, put it on. I really want to see, but just how to stay consistent. All right, and I check na Volt 104.3 FM na Sunu Dalo. And of course, the last egwa bob wine be say by Flavor. The money for bunny name like this. That's nature chege chuba wine. Man, open in can I chew go ye quick half a wine. Get why. Go. All right, so anyị ga-anachi azụ n'ihe njimaka ya wee bịa n'ụbọchị nkịta nke bụ ife mere anyị ụnyaahụ anyị nọ na-anwụle na ụmụ nwanne anyị ebunatala anyị nnọọ kọpụ mmeri ebunatela anyị iko mmeri n'Enugu steeti mkpagharị anyị na-akpagharịzi ka anyị fụgosi ụwa ka ọ dị ka ha fụ na tru na ihe dịkwa otu a mee na ọ bụ na ị na-anụ ya na ntị na ị na-afụzi ya n'anya n'ụbọchị nke taa only for ife imezi anyị bụ gịnị moto anyị yarịpụ anyị n'ụzọ o kwesịrị ụdị ihe ha ka nnukwu victory ihe ha ka nnukwu CNG bus gọọmenti na fa wetara anyị ọha ka ihe dịka inwe aṅụli kọp ekwesịzịrị ịpụtazie ịkwabazia moto aka kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Hello, good evening, teaching also. Good evening. Ke ime? No. Adị m mma. Chinedu, no. Okay. Jisi ike gaa n'iru o. If you go white elephant before. Afunubekwa m, my brother. Afunubekwa m. Thank you. Project I'm not go for white elephant. I am a fungus. Tokwa m. I'm more
if you speed eji alụzi five-star hotel nwa na-abụzi speed snail ka o ji agazi ichekiri mgbawal foundation 5-star hotel ahụ dị n'Okpara Square speed ejiri gote n'otu ahụ ọ nọ kịta na speed o ji agazi since the day ana m calculate na watch every day because ana m agba n'okporo na the day gọvanọ anyị banyere APC I think na ọdụ ka bọtịn ya gazikwana n'iru na that place so ikpeazụ a ka m dị afụ na-enwe ndị bịa na-akụ kpokpokpo na-enyo but the speed eji rụọ ya from mbido ruo na that level ọ nọ kịta the far different from ihe anyị na-akụ kịta na that is number one. Number two, but na ndị niile kwuru ekwuchego gbasara smart school achọrọ m ikwu okwu smart school because na anyị nwa ma na ọbụla building na-determine ihe mmadụ na-agụta n'akwụkwọ even though na building so among ọ bụrụ na alụọla anyị antịchi na-azọ ibe a na-ebuilding bụ smart building one adị emepe dọọ ya wit osisi dọọ ya na-abụcha smart ọ by fingerprint ihe niile na-adụ na ya na-abụ smart that is ihe nwa m nwere as smart building so school anyị kwesịrị ịbụ smart ihe niile na-adụ na ya kwesịrị ịdụ digitalize smart simple so na nke anyị na-afụ kịta ọ bụla otu ka smart buildings or smart schools dị na mba ndị ọzọ mba ofesi anyị na-afụ ịmalụ that nọbụ smart of 19 nọbụ smart of 1820 ọ bụrụ smart of this present 21st century anyị nọ ya ọ bụrụ present 2026 ana adịchi n'ọzọ ifuru ihe a na-akpọ water gallery ọkụ ịmalụ mgbe alụrụ n'Enugu niile enwe nke ị na-eku mmiri na ya kịta n'Enugu water gallery a na-eku mmiri na water gallery maka mmiri because na-efesiri na mmiri ga-agba n'Enugu 180 days alụọ ya gidigidi ebe niile fisie paịpụ gburugburu na-arụ water gallery everywhere n'ọdụchasị na doorstep ndị mmadụ enwe ha nke na-aga kịta ya eji emere obuzi ebe a na-etukwu ana because enwe ọzọ nke na-alụ emegide to the extent na-apachalụ solar panels those solar panel abụchala 100 naira tichi n'azụ abịa matụcha all of them na-abụcha waste ọ ya bụ the reason nji jụọ gị ajụjụ ahụ ifunugo white elephant before afụnubeghị m ana amara m tim nwụọ n'ụwa ka m ga-afụ ihe a na-akpọ white elephant project a na-alụrụ anyị n'Enugu white elephant or white elephant project yes then ịbịa na n'okporo ụzọ a na-alụrụ anyị a na-apacha ụzọ nwere pothole ọwụọ galop otu kwesịrị ịdụ apacha ụzọ nwere pothole ọwụọ galop n'onwe ọ bụzi bọmpụ ka a wụrụ ka ọ na-apachịrụ dị ụzọ na na-ekwu then ị bịa na nke disgrace anyị nwetara ọkwa global disgrace ọ bụrụ ọkwa sọsọ Nigeria ọkwa sọsọ Enugu steeti because ọ ga-abara ihe a na-abụgo nọ Nigeria nọ ndị bụ oru Premier League Nigeria so na ndị mba ofesi na-afịa abụ m ezigbo onye Arsenal fan ka m ama m ka anyị si gagharịa n'Enugu ama m ihe anyị mere na Arsenal bụ oru Premier League yes then steeti gọọmenti na-akwado follow by NFF kwesịrị ị na-akwado because ọ Premier League Nigeria dị ihe a ọ bụrụ Enugu State League kagasị na local league ihe a bụ Premier League Nigeria dị ha then bọọsụ eji aparedi ifuru nke ndị Arsenal bọọsụ eji aparedi na-atụ specially made vehicle one ọ na-abụ open roof so that gị aka ị na-afụ ndị ahụ na-agbalụ gị bọọlụ ọ bụ na ifunubeghị before na ọ bụ ihe onyonyo ka iji afụ ha you witness here for the first time in your life ifu ha n'anya na onye a bụ nọmba 7 n'anya iwe egbuelu ya aka ọ dị reason eji alụda open roof specially made vehicle eji ame parade nke a sị na bụ ka nsị na anyị na ha ararube ya bụgodoro ofu bọọsụ ka a sị ịnọf na ya alụọla ike mgbe open roof not just for ije na parade ndị bụ oliko na ibu iko at least alụọ ya debe ihe ọbụla na-ebu olike ahụ ebufutie ma ọ bụgodo ụlọ rent ka ọ bụ si rent ahịa mmadụ na-ejikwuru ịnọsụ si rent ahịa ewelu spika
Rangers ka Rangers bụ ole wuo stika Rangers wuo mmachi ahụ ya niile then emechazi ya egbekepụchie ya penchie ya ebuchiere ya azụ enwe ihe ọ ga-ewepụ gọọmenti anyị nwekwa my brother but n'ife mmedive ab na-eji ebutere anyị CNG bọs eji elod CNG bọs dịka onye kwuru si n'ọba allegedly nwa na-afụta ya dat nọ ihe ahụ na ọbụrụ ọsọtọ gị na afọ anọ m n'Enugu a na-afụ ya ọ bụrụ otu aka new bọs direct kolokolo ji adọ ịgba n'ụzọ just yesterday obreki eje kwawa aka ya bụ ọ bụrụ na nsoje ijeje paredi n'Enugu eje nje kwata ukwu mgbu na nna akwa bọs my brother ịkwachakwa na bọs ahụ tinyejara igodo na Naijiria ya n'ihe mkparị dugoro na Naijiria ya sọsọ Naijiria ya ka m fọrọ na akwa ụgbọ oloko aka akwago ọga vaịra ọ kwefuru mgbe akwara ụgbọ oloko aka na Naijiria ya ka akwagoro eroplen elu eroplen na-efe n'elu otu niile ọha kwa ya aka kịta a na-akwụ ụgbọ ji efugharị ndị gba abụọ mana fụbeghị m na-akwa moto fuelu gọvanọ aka ka ihe eji ana na-akwụ ya aka bikos a na-edozi echeke ya efe ọgba n'ụzọ a na-akwado ori ọfụma ha dụrọ prepared ịmalụ na atụ more than 40 people who get benefit na 100 million naanị 100 million ka e nyelu Rangers na ha bụ ego mana adụ more than 40 people get benefit or 30 people atịchịrị ọzọ gbarigodo 100 million into 30 people that some 40 because other people if that na ha ga no less than 1 million ka ofu onye ga na-enweta n'ime ndị bụ ori iko gbasalụ Naijiria niile ndị bụ orie ka e na-enye 100 million ha nchakee ya ịma na peanut ka ọ bụ then ebe onye ka eji a na-eke na na-eme campaign na Naijiria anyị a na-eke millions then ndị bụ ori iko ịmalụ ọchịchị na-azọ ka ngwa gị ịma na ụmụazị kịrịkịrị na-agba bọọlụ striti ụmụ Rangers ka parediri ha ọfụma n'Enugu a na ọ ga-amotiveti spiriti ụmụazị na-achọ ịgba bọọlụ ma ndị chọrọ ike ife ọfụma parents na-adịghị ekwe nwa ha gbaa bọọlụ afụdat na negodo na nwa m ga-eme ife a echi that is motivation ka ọ ga-abụrụ ọ bụrụ ọsọsọ parade ka ọ bụ ife ụmụazị nọcha na striti na-ehe elu daka matineri rice na parade ọkwa ndị na-ebe akwa ha na-ebe ebu tears of joy ụmụaka na-akpụ ihe a ga na-edream to be bigger than these people tomorrow or to be like them n'eziokwu nke anyị bụ na ị ga-afụzi ebe a na-akwa bọọsụ aka gwazie m ka o gburu spirit onye chọrọ ịwa ka ọ na-amotivate onye chọrọ ịba echi spirit ya they have failed ka akwụkwọ ego chito they have failed they are not doing anything thank you daalụ sọ tupu ọ gaa n'iru ọ sị na ọ bụrụkwa allegedly o nyanwa na onwe ya bụ nke ọ fụrụ anya ka ọ na-ekwu mụnwa na onwe m bụ nke ndị mmadụ fụrụ anya enwe because mmadụ ha ka imilikiti ihe niile kwetara na akwa moto ahụ aka can't be lying so ọ bụghị allegedly ome hello ka ime oh no ihe a niile na-atọkwana anyị niile program anyị na-atọkwana anyị niile ụtọ ọrụ ihe a na-ekwu na-eme onye kwuru okwu ikpeazụ obere ka m ga-etinye maka obere ka m chọrọ itinye anyị na-ete ele anyị lee ihe dịka Rangers butere iko apụ n'ọda 3 years lee ihe a na-alụ ihe akịrị ụwa niile na-eke ise na-adị emekwana ọchịchị anyị dịka anyị akịta na-amịrị ụnya ịkọrịkwa ya n'ebe onye kwere ime ọzọ ọ kwere mepụta nke ahụ ihe gakọ ọ dịka ịgbasa smart school nke a na-ebe anyị ụdaba anyị na tanipit ebe a n'ebe achịcha ụmụazụ ego n'ebe a na-agụdo ka ọ bụ ebe a maka ha ebe a akachagbo
Dalo so. Dalo. Because imana nke mbụ gọọmenti ma ọfụma mma ekwu emere ọfụma anyị ga-ekwu o metụtakwa n'ele anyị like this forget the matter the matters m ga-ebute ya bịa here because Odenigbo bụ dịka otu si gbasara mụ na gị and obodo anyị nọ n'ime and ndị nke ma o metụtara unu yesterday wee sị mba amalikene na ihe eziokwu okwesịrị ọ bụ na o kwesị unu niile kara ị na-asị egwu anyị moto na-emebikwanụ gọọmenti ha nwekwa n'ume ikefa o kwefuru nke nya anyị nwere ike anyị gbaghalụ nke na ị na-eje Nsụka moto emebie ma na ị na-eje Nkanụ moto eme o kwefuru ndị Rangers anyị our stars you reach to ask hello ka ime no Enugu State Government na-eme mmadụ ma anyị kwuo gotere players moto a na-atagharị ụmụ mmadụ ahụ ọdụkwa mma. Daalụ hello ka ime no Ganiru ọ bụrụ ndị injinia ụnụ kpatagoro ihe na aka na a na-agba onye nnukwu gata okwu na-ekwu n'ime amami na ya oke mbụ ndị na-akpọ akpọ n'ime Iran ndị ọzọ ka anyị akpa gwagoro gwa amara ya mere ebe a ọrụ ekwekwa my brother enwere m ndị jenu na are you serious? 2,000 pieces or 3,000 thereabout. Onye gwalu na enwe 2,000 mụ nwa ihe nụ 20 chere or for free ka ihe ego maka na-ege ntị ọkwa na ya bụ na uru adịghị mma bana ndị a ka a na-aya ọ bụrụ achịpụta polo kama na enwere ike ọ bụ na fakọnarị ili ele ọ bụrụ dị im
Why can't you leave that one before you finish your own? I couldn't get out. Ke bus stops ebe ihe ndị a na-eme ama m kedu nke na-ama mmiri kịta because ọ bụrụ bus stops niile ka mmiri na-amabata n'ime ya My sister, onye ọbụla mana obodo a siri ike ọha na-eze enyekwuru ha na political language na a ga-enye ego enyegoro the money or gọọmenti a na-enyere anyị aka but one with God is majority ọ ga-adịcha mma. Amen. Daalụ sọ daalụ just like you said my fear abụrọdị nke ego enwe ike gọọmenti ga-enyenwe ego no ana ekinyecha ana echi niile gọọmenti a pụọ kịta na ha na the next gọọmenti azọbazie ya azọ ọ bụrụkwa another issue on its own ịghọtago because ọ bụrụ make promises no the promise ị na-eme ọ dị substantial ọ bụkwa ihe dị like ihe dịka na kwesịrị ịbụ your own ọ bụrụ in the future ị chọwa onye gị na ya azọba a n'azọ that one ama work. Hello ke ka ime nnọọ ekesịrị nnọọ ọkwa nke mmiri achọrọ m bus stop a na-afụ bus stop almost every places na-aga mana kedu nke mmiri ịkwụrụ na ya mmiri a na-ama gị ụdị n'ime ebe ahụ ebe nke gburugburu dị bifọ onwezi ebe ka ọ dị chacha mmadụ agbalị road na some part ebe nke nkịta gburugburu dị abụdịje iru side IMT that's the police side ị na-agbada onset akụli ya onwebeghị ihe etinye di ya obodo dị ịgbada ị na-aga new market enwere side subway achịcha azụ a na-akpọ ya ebe wute bus stop bus stop usoro ụlọ anyị wute 5 million ọ dịrọzi dịka gba rụọ nke a na-amara m 20 million ka eji rụọ nke a na nke a na-alụkwara akpọ ndị a na-eti egosi mmadụ si bie ga-ada ebe ahụ ịba ide ịgamara ije ụlọ peta gba ịba ide mmiri ama gị ikuku mmiri kwuo ọmatọchi gị nke bụ eziokwu dị ya onye bụ ihe ọ na-akọwala gị some places akara ịrapụ nke gburus ahụ ị na-alụkwa nke gị ha ji esoro ọjọọ ibe ebe imebie nke gburus si ya nke gburus adịrọzi mma nọ nke gị anọ ka ịnweta modern one modern one ọrụ a na-alụ eze ego ịnweta modern one for ya prosperity anyị akabazi ya dị afụfụ nna ya okwefuru nlọ na lodroad ebe bọsọ gbara na nna eso bọsọ agaba ka m kwụsị n'ebe bọsọ bụ ọ bụla mmiri na-ezu ka m nwere ike were sebo fọnụ ewetago ebe bọsụ ọ bụla ngapụ ebe a bọsọ bụ akụligoro ọ na-adọ ebe bọsụ elu ọ make sense awa ele ọ na-ekwute m na awa celeb na celeb ọha I say daily agwa bisi. No na that wine there. All that wine there where. The water go. What do you know? Because oh my guy, oh my customer talk. I'm going there. This is I go say I easy there yesterday. Because yesterday when I had book. The water go. I still as because have the line with our state government. This is SCB airport of motor ha na ya on the government. Because I go say SCB. SUV ka a na-anya bụ moto ha CNG ha megiri wonde fụ n'ụlọ n'ụzọ moto ndị National Assembly na moto ndị gọvanọ na-agba enwegbo ka ịnọgide wonde si na ụlọ n'ụzọ a na-akpụ ya aka moto ekejiwe celebrate ndị celebụ ahụ kwapụ ya aka na-emechu anyị ihu
Daalụ sọ. Thank you. Daalụ. Ekesin all celeb ọ bụrụ celebrity. Okay, ama m na-eme Michael, but ọ bụ na-eme ahụ more celebrity or celeb. Celeb. Na ọ bụ na ị chọrọ ịkọt ya kọt. But thank you for your contribution. And of course, ihe niile anyị na-ekwu ebe ahụ ka o eso edele mụ na gị na mma. Maka na anyị ma na ọ dị gọọmenti mekwanala anyị ọfụma ya ma na complain. Anyị elighị amụsụ. Just the least ka anyị na-ayọ ngwa n'enu bus stop. Ezenu bus stop. Bus stop ka ejezi kịta anụ arụ mmiri a na-ama ndị mmadụ n'ime. And arụcha nke town because ha mana mostly the investors and the people ha na-eme expect to come into the state bụ around within. Enwere ihe ha ga-achọba n'ijewe na mayor ma agbani. Enwere ihe ha na-achọ die. That is so unfair. Ọ dị very very unfair. A na-adị ekwuri nke bọs ama na bus stop dịkwu na ọkọtọkali na iwe erike ma agwacha nwaanyị ọka. N'ihe a na-aya abụrụ ovu. Oh, school gbagọkwula agbagọ the building. Okay, is well. Hello. Mgbede ọma ka eke ime. Gaa n'iru. Daalụ. Daalụ. Well, amazikwa m what to say. I'm surprised. I'm surprised. Well, the good thing bụ na ha na-enwe the commissioners essay to the governors ha na-abịacha here and you need the ebe mba. I keep saying it. Enwe ka eso pass your message diplomat onye nga aghọta ya. Enwe some people adị abalọ mgbe onwe ndị ọya awụ emekwasị gị nwa mgbe ikwuche bịa te but onwe ka eso ewetu obi anyị na ha bịa ebe a nkọwa alụfanya gwa maybe omuvuo their conscience because nke bụ eziokwu na otu si afụ gọvanọ anyị ọ dịkwa ka onye chọọ ịrụ ọrụ mana ọ dịka ndị ọ na-enyezi but ya jee inspection. Ọkwa the essence of all these things bụ ije inspection. Election na fail next year with all these complaints. Election na-erukwa next year. Amakwa m na nke a bụ sikwa ịma na social media nwee ihe niile nwere uru nwere ọghọm. And the truth is that most people nọ na social media where ụmụ ife ndị a ha na-epaint sugar paint chaa ya iche na ọka ose eme. Meanwhile ndị na-experience the backlog bụ ndị na-anọrọ social media na-eji ụkwụ fa aga. Those people bụ na ọfa nwere experience ọ ndị dịka mụ na gị kịta anụ anyị nọrọ na social media inwe ike ya ekwugodo ofu ihe against the governor ma against the system or ife na-eme or ima against the government. Ifu mmadụ 32,000 who go something good gị nwe na onwe gị batasịkwuru ikwu something ị complain ị ga na wonders but it doesn't matter. Tinye ya ebe ahụ ihe afụkwa ndị ọzọ bụ na fa na-emekwa experience the same thing ị na-experience itinye ya ebe ahụ because next year na ha abịakwa ha ya eme campaign ọkwa ha ya atụ vote anyị ka nji na-agwa unu mgbe niile dust kwa anụ voters card unu dust anụ voter unu enwere in fact the INEC chairman tinyelu voters card till the end of this month even though
na ọ bụrụ ka esi eme na other states, other countries, even on the day of election, aka na-register for voters card, iregister ozugbo ịbịa tinye, ụfọdụ 1 month to the day a ga-eme election, emechizie iregister for voters card. Mana na Nigeria, all 6 months to the election day, negodi see that na from na the last time a ga-eme registration bụ na June na once orukwa na June 30th or 31st, apịachie portal ọ bụ na ị chọrọ iregister online or even na local government areas or INEC offices, or depend ebe ị chọrọ ijeje register. Now by the end of this June but the last time, so unu kwadobe, I don't know, anything can happen, but ihe mabu wetegodu nu voters card unu. All the very, very important. J register right now. Registration is ongoing online. Registration the ongoing online. Obuni nwere phone imewe ihe online. Jiri nwayọ je na INEC office sifa na ịchọ enwete, or ije na ward gị. Ma ọ chọba somebody gị now around gị help gị register online. Today somebody living news gị neze onye Igbo mana obi na Bayelsa na-abacha n'ime obodo na-agwa ndị mmadụ na ike ga-esi wee register. Ọ bụ na ị chọọ ịdị interested o register alụgo ozugbo, asị na abịa nwụrụ ya with Hilux, bịa nwụrụ ya taa ka igosi gị that na I'm telling you, if your vote do not count, these people ama na-akwụ ụgwọ to rig, ha ama na hustle to campaign. Igosi gị na voting is very important. So anyị kwesịrị ịnọ na uju, anyị kwesịrị ịdị plenty ga-apụta so that ha chọgide rig ọ dị difficult. Ha chọọ rig, anyị eme ya ọ dị difficult for them. By the time half the number of people na-apụta for voting, na ọbọskwa normal business, na ọbọskwa business as usual, I promise you, ha ma make ya. Ha ma make ya because ha ma go that na nke a na ọ fịara alụ. So the time to stop complaining and act erugokwa ọkwa now. The time to stop complaining and act. Nenu Abia State government. Just look at Abia State. The other day I was watching his video on Sunday after church, ojer inspection. Well, that man ga needed 1 hour. No joke, I gave in some of the places. Only projects. People, I was crying because I got genuine people. Onye kwụ ụgwọ. Onye na pressure ha. If you know genuine love for that man, for your melo ha. A single person named to that man, onye 1 naira to fake it. Obro fake prayers. Obro pressure the heli. Onye ọbụla no die. Obro gini. Once he vote unu. I na vote ndị bụ the problem bụ ndị gini. Returning officers. Obro that woman, that professor. It's nearly there to announce the results of ihe anyị ga na-ekpe ekpere bụ ka anyị pụtagodu first vote, then ka anyị nwee ezigbo mmadụ obi ya ga-adị salasala ka obi that professor, somebody oti mana onwekwe relationship with Alex Otu before the woman adịm sure na onye Abia State self ọ bụgodo onye Abia, ọ bụrụ the same town na Alex Otu gọvanọ Alex Otu abụrụ nwanne ha, enwero the same blood, ha not na the same town. So I ga na-ekpe ekpere onye ga-account the vote, onye ga-afụ the figures, have to manipulate ya. So that the figures they too plenty, you can't announce it. It might rig you. So this is the time, right? This is the time. On your able now. So JDK will take your voters card. JKJ may registration. Obuni me game. Jubaham wigi we kibia we your plastic card. Okay, you do it to vote. You do it to vote because all the very, very necessary and important. Aba ka nga abịa na njedebe n'ụbọchị nkịta si unu ka echi niile bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Vote 104.3 FM. What doing is what doing well. Ịma ihe ọ bụla ị chọọ ime ya ọfụma. Ọ bụ na ndị gọọmenti anyị kịta bupụtara ezigbote moto. Ama m a lot of Hilux vehicles enwe. Ọ bụ na ha hapụ CNG bus ahụ or na at least na service. Ụdị ihe a ga-eme service go do the bus ahead of time.
whether na Tokumbo or not, service go do the motor. Ekwesị try that motor before ebugharịa those players. But emeria. On Christ the solid rock ka ha nọ na trust on. It is also that you need to do the work. O mekwa m ihere o. O mekwa m ihere. Ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ, onye mara asụsụ ọ n'ikwu, onye amaghị asụsụ ọ naanị. Agbacha ọsọ agụọ mile. Oru ama ebu na-eji ibi ogo. Na-asị unu ndewo ka emesịa.